Sama ndị ukwu ndị amejeje mba Igbo bụ Igbo onume ekene n'unu eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ si mma na-ekwu oyoyo ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị n'Igbo Amaka TV Igbo niile asị m unu happy new week ma bụrụ ndị silo Igbo ka ahịa na-anọ ụbọchị na-anọ zụrụ n'ala Igbo ka ọ zụtara gị ihe ọma ndị be anyị ọ bụ ihe onyonyo na-aga viral na social media kịta nsị ka m wetara unu ife jisi ka m weta ya bụ na-eti ego m ọnụ na ya bụ okwu ugboro one na one ọ bụkwa na nwere ndị na-esonye bụ akụkọ kunu solu onye n'isi ọnya mere nji wesị ka m wepụta ya onye na-ekwu maka ya bụ maka nwatakịrị be anyị a Chidimma Ojukwu nke a si gburu onye isi ụlọ ọrụ Super TV ife a mere n'ọnwa gara aga maka ndị na-ekilibere anya bụ vidio na ya na the description box kuno for link unu ga-eji wee gee the previous videos unu mana ajụgo nya bụ nwatakịrị ajụjụ oge ihe mechalụ oge ejidechali oge ndị uwe ojii kpochilie ajụghị ajụjụ jụsịa ya ajụjụ okwuo nwere ọnụ ya kwuo ọ bụrụ otu ugboro ka o kwuru ọ bụrụ ugboro na-abụ ka o kwuru kwuo nọ nya ma gburu kwuo ka o si wee gbuo mana kịtazi nwatakịrị nwaanyị a etụghalizigo sikwa na ihe enyi o kwuru na o kwurozie na afọrọ na nyaba akọ nwezili ka ọ dị okwugo nọ nya gburu kwuo ka o si wee gbuo mana kịta ọ sị na ọ bụrụ ọzọ nya mere ife nji na-ewepụta akụkọ a kịta bụ maka na ụfọdụ mmadụ ekweteghọ na nya bụ nwatakịrị nwaanyị ga-egbu nwoke ahụ maka na ndị ma nya bụ nwoke ka ha si wee mali ya ha mali nya bụ nwoke ka onye siri ike ọkpụkpụ aka nya bụ na agbanyeghị dị na mebe na ọ nwere ifefe anwụrụ na-ayatọsi isi maọbụ gịnị mago ife ebe na-aga maka ya na agbanyeghị na ọ nwere ifefe anwụrụ na-agbatọsi isi na ikikere nwatakịrị nwaanyị a agaghị akali nwatakịrị nwoke a agaghị akali nke nwoke a akụkọ ọzọ pụtakwala na nya bụ ọnwụ nwoke bụ na asị n'aka nwunye na enyi ya nwoke so na ya maka na dịka akụkọ si wee kọọ na nwoke a na nwunye ya na-achọ mgbasa ọkwanụ nwunye ya bụ onye chọrọ isi na nya bụ alụmdi na nwunye pụọ a sịkwa na di ya agbago mbọ ka ime ka udo dị n'etiti ya na ya mana ọ chọrọzi ha wee na-aga okwu ntisa dịka nke ndị bekee si wee kpọọ ya bụ divorce mana nya bụ ife emeghị afọ n'afọ mana emechapụrụ ya maka gịnị otu onye chọrọ ka agbasa otu onye achọrọ ka eme gịnị ka agbasa onwe si otu a wee sizie n'aka nwunye ya dị ya ife ji si n'aka nwunye ya dị ya bụ na dịka ndị kọrọ akụkọ si wee kọọ na ha si na enyi nwoke nke nwaanyị a na nya bụ nwatakịrị nwaanyị gburu nwoke bụ Chidimma na fana abụọ bụ nwanne na onwere ife jikọtalụfa n'ọbala ha wee si na o ji nwanne ya nwaanyị bụ Chidimma wee setie ọp ife niile abụ akụkọ onwere onye ma nke bụ eziokwu onwere onye ma nke bụ asị mana ebe isiokwu gbatara ụkwụrụ kịta bụ na ya bụ nwatakịrị nwaanyị ekwugozikwa na ọ bụrụ ya gbuzili amazi m ka a esi wee kọzi akụkọ nke a maka na ọ bụrụ na ọ pụtara n'izizi kwuo si na ọ bụrụ ya gburu nọpagide ebe a na-ekwu n'elu mana nke a okwugo na ọnya gburu kwuo ka o si wee gbuo ka o si wee sụọ ma mma nke ọ sụrụ n'onu ma nke ọ sụrụ n'ebe nwanụ kọcha ife niile ọ kọrọ kịta o kwugozikwa na ọ bụrụ ya gburu kwuo ka o si wee fụ nya bụ nwoke oge o jichara wee bata mmesielu na ya bụ vidio ka unu nene ya unu nenecha ya meenụ ka mmalite unu mụta maọbụ ife unu chere na the comment section ọ bụrụ na ya bụ vidio mechaa m ga-echieta azụ ka m gwa unu obere okwu nwere itinye n'ife a nya ọ bụ okwu ndụmọdụ ọ bụ ife mmụtara nke ọbụla ọ bụ ka m gwa unu ife nchere na ife niile a na-emenụ ngwakwanụ ndị be anyị ka tielu unu ya bụ ife onyonyo stay tuned. He doesn't talk much about himself. He's quite busy, like a busy person. I would say that at some point in time, he got to know that he likes to carry girls, and he smokes, he drinks, and takes drug also. So I don't know deep about him. His character,
He gets angry easily. He has issue with his wife. So, but his children is what is target as family man. He wasn't into happy married life or something. He was just more of catering for his kids. I can't remember some of his friends that I met, but like remember their faces kind of really or their names. But I've met two people that I said friends something. I don't have 10 million in my bank account, so I have like 400 or 500 accounts. Michael gave me his laptop. He had two laptops, so I told him that I wanted laptop, so he gave me one, and that was what I sold to get the money. It was a Mac Pro. I wasn't doing ushering when I was with him anymore. I was getting more from him than doing the ushering, so there was no need on ushering. Ushering can be 15k, 20k. It gives me more than the ushering. The apartment where it was said it was leaking, so then they said I should book. They said it was free and I too was free, so like let's then see. It was Sunday on the 13th. I decided to check online about the shortlets because it said that I didn't want hotel. There will not be Netflix or like it will not be fun like being in the house or something. So that was when I decided to check for a shortlet. So I sent it to him and he said it was okay. Then he said I should go check the place out. So I checked it and it was okay. Then he made payment. He sent 105. That was for like 4 days. After I paid the money, so after like 1 hour, it came. When he came, then we went to get food. We went out to eat and also get drinks. And we're just indoor watching movie, drinking, smoking. He woke up before me, but I was still feeling sleepy and dizzy because of the smoke, drink, and the drug. So he asked what I need, like what we need. So I was like, we need to buy food and drug because the drug that we brought already finished. He sent the money to their account. Why the other one? He gave me the card because I was trying to make payments and it didn't go through. So he gave me the card. I didn't have access to his card, but I know the PIN code. Before I was leaving, he stood up to lock the door. But when I got in, I was knocking. As there was no answer, I opened the door, was already open, like it wasn't locked. And the duvet was on the floor, plus pillows. The bed, the couch was facing the door, and the bed was stained with blood already. And the floor where it was blood, and then music was on, the TV was on. The room was already disarranged, like someone broke in. Then I saw him on the floor. I didn't know what to do. I took my things with his thing and left. I was afraid. I didn't know if I have raised alarm, they would have arrested me for doing it because I and him were just the only people in the room. I just left. I was packing my things to leave. Then I noticed that my clothes was stained, so I changed it to another. I took the bag that contained his ID and documents, bank statements. My bag was already on the floor. I met my bag on the floor. And then the stuff it was with was on the TV set. That's where the stuff I took was on the TV set. So I just
packed them and just put them into the nylon and left. I took his phone. The following week, I was home. Then I went out to withdraw some money from the ATM that I was with. I withdrew 200. Before that day, on Tuesday, he already told me that he's going to give me the money that I requested for. And when I came out, when I was arrested, and they were saying I made away with 5 million naira, there was no 5 million naira in the account. I just did it. It's not like I had something to do with his death. I never had anything to do with his death. The lady that I rented the apartment from, I had to message her that she should please probably send the security guy to check on him. That I haven't heard from him. That's what I said to her. And they came to my house and they arrested me, took me to station. I didn't involve anybody. I don't know who must have come into the apartment. Definitely somebody did that, but I don't know who that person is. I don't know what happened when I left to buy the food. I don't know. Because of the thing I did after not alerting police and then also withdrawing money, I feel guilty for what happened. I did not kill him. I'm not sure whether I did not kill him, but my doings, taking his money and not reporting the police, I believe that somebody knew where we were and then waited till I left before they could enter. The pressure and people, when I was confronting the security guy, and it was like, no, nobody entered into the apartment, that it was just me that entered into the apartment. And knowing full well what I did, withdrawing his money, I just took the blame on myself that since no one believes, let me just take it. No one is influencing my statements. I've not spoken to anybody, my relation or anybody. I've just been in the self scene. The bany unene sigonya bife. Make a malifi mota, mobifi chelu name banoa na the comment section. Na kizizi can be done ma we okun the model can ma we again. Go no obo. O mo difen chali ukwu. Na kizizi dika akụkọ si we kọrọ nwoke na nwunye ya ebiro n'udo. Onya me nwunye ji nwe nọla Abuja, nwoke nọlụ Lagos maka na udo adịrọ n'etiti fa. Ha na-achọkwanụ mgbasa afọ one na one mana fa agbasabeghị. O wi ife nchọlụ na ikwu anụmụdi na nwunye nke kịta anụwa ọtụmadanugo m akụkọ ụfọdụ na Naịjirịa na mgbasa di na nwunye adịrọ mfe. Nya bụ na ije ka eje mebibi m ife divorce anụwa na ọ dịrọ mfe. Ụfọdụ si na na-etufu ego na ya, ụfọdụ si na ọ na-egbu oge, ụfọdụ si na na-eme nke a na-eme nke ọzọ. Mana ihe izizi nchọrọ ikwu bụ na ọ mmadụ na-abọ na anụ di na nwunye. Otu onye agaghị anụ di na nwunye. Nya bụ onye ọbụla ngịnị ya na-anụ di na nwunye. Ọ bụ di go, ọ bụ nwunye go, ngịnị ya na-ebi olu echi si gị na obibi ngịnị ya anụwa adịrọzịa mma. Na ọ chọzili ka ị nọọlụ onwe gị ka nyanwa nọọlụ onwe. Nya bụ na ọ chọrọ divorce. Iyo nya bụ onye biko maọbụ na di gị iyo nya biko ọjụ maọbụ na nwunye gị iyo nya biko ọjụ. Ịkpọta ndị ụmụnna ka etinyelu ụlọ ọrụ na nya bụ okwu ọnwụ si mba na ọ chọrọ ịpụ. Ịbụ nna ka ịbụ nne, biko rapụ onye a ka o mee gịnị ka ọ gabala onwe ya. Life goes on. Adịghịkwa m ekwu na aka nwunye nwoke anụnwa di ya. No, maka ihe ndị mmadụ asị na ndị mmadụ na-agabiga ka ha wee gbasaa anụmdi na nwunye bụ ihe nji maka ya wee na-ekwu okwu a. Anụmdi na nwunye abụghị sọsọ ọnwụ ga-ekewa anyị dịka unu na-ekwe na nkwa n'ụlọ ụka. Ọ bụrụ na ọnwụ ya ekewa unu,
onye ihe ya na-adịrọzi gị mma ikwesịrị ka ngị na ya bili n'ụlọ maka na ngị na ya bili n'ụlọ o nwere ụdị ife na-apụrụ ife ya eme gịnị ya bụrụ gị nnukwu ihe nya bụ na oluo nke a ọsụkọsụ onye a ngị na ya bizi n'ụlọ bụ di na nwunye ngị na kwesị dị na-arapọ na-akpakọrọ na-emekọrịta ife oluzie nke na ọ dịrọzi gị mma biko ọ bụrụ ngị chọrọ ịpụ pụọ ọ bụrụ na ngị nwa bụ onye nke ọzọ jidesili aka ike n'ihi anụ ebe m rapụ ya esiri ụdị nwaanụ ọ bụrụ na nwaanyị ọ pụọ n'ụlọ di ọzọ ọ bụrụ nwoke ịpụọ ịnụlụ nwunye ọzọ life goes on nya bụ ji hapụnụ chichichichi hapụnụ maka ihe ndị mmadụ ya ekwu mba anyị ekwu mkparị na n'iwe fon m kọtụla akọt maka mmewori m ejugo dịka nsi wee na-ekwu rapụ na ife a ga-asị maka na ndị mmadụ ya asịlịlị ọ bụ maka ụmụaka unu ji ha ga-survive sọsọ ofu mbọ unu ya agba dịka okenye na-abọ unu bụ ịchọta a leveled ground ka unu ga-esi wee mee ka ihe ndụ unu na-abọ unu chọrọ ịkpasa ka ọ rapụ ime gịnị ime ụmụ unu affect o nwere ndị a na-ekoperent na ndị mmadụ ọ bụla olu mgbe ọ ya bụta ọnụ gị ebibịa n'ido nwa anya ebibịa kpọrọ ụmụazị eme ya otu anụnwa ndụ emekwa gị na onye ọbụla adị happy obiọma inwekwa obiọma gị na-ebi ndụ gị nya bụ na onye ọbụla ngị na ya bi ọsị gị na ngị na ya ebirozi na ọchọ ọzọ gị rapụ onye a rapụ ya akụdozini ya aka ike ka ọnụ ebe gị maka achịaga ọchị maka ụwa achịaga ọchị ọ bụ na ọnwụ gị ọnya ka mma ọ bụ mgbe ife mere gị ndụ anyị na-ebi obi aṅụrị na-adịrọzi na ya ọnya ka mma ife onye ngị na ya bi ọsụkọsọ na-asị ka ọ sụgbuo gị ọnya ka mma ọ bụrụ ya ka mma nya bụ onye ọ gbụrụ nya mee gịnị nya pụọ ikpe ka o si nwee isi ikpe nya bụ ikpe kpọta ndị ya ayọ biko ka ayọ biko ọ bụrụ nwoke bụrụ nwaanyị sị na ọ chọrọzi rapịa ife ọzọ nchọrọ ikwu bụ maka ụmụaka anyị nwaanyị ndị na-etote etote ndị small girls with big god ndị pepe dem gang ndị what my god cannot do does not exist ndị na-akpa ego ị na-enwere ike ịkọwanwu ebe isi nwee kpata ya ndị I built my first house before 23 I bought my first property before 21 nne kedu ife ị na-alụ ọsị gị na my god o chukwu enwegwa onye ọgbọrọ asị iche god no dey dash money gwụrụ ekụrụ ya n'egwu sị gị god no dey dash money ịyafụ mmadụ oburu moto agbagbo moto karịrị ya ọ na-agba ịjụ onye ọsị gị na my god azị na o nwere onye chukwu fụrụ n'anya iche nwa onye ọkpọrọ asị iche ndụ anụ na-ebi pụtabanụ maka na ihe niile a na-akọ asị ego niile a na-asị na nwatakịrị nwaanyị abụrụla akaụntụ ọ si na oburu ọlụ ọ bụrụ na ọ bụ eziokwu na o mechara ime ụdị ife echi niile ife ya o buru agbọgbọ jipụ ya na-aga maọbụ okolo akpagalala ọnụ ụfọdụ dị nke ka dị njọ bụ na emetacha ihe a na-eme onwe ife ama eji ego eme na-enweli ego isi nke a na-ele 500,000 kasị na 200,000 egolo akpagalala ọnụ eyi akwa akwụ ike kpaka eje kpọpụ ntị kpọpụ emi kpọpụ ebe niile se tatu na arụ o nwerekwa ife ama ha ma eji eme sọsọ ụfọdụ n'ime fa bụ ndị nwere uche ndị a bụ ndị gasị gị na ha kpatalụ ego lụọ ụlọ fa before 23 jụọ onye ife ọ na-alụ jụọ ya mgbe o bidoro kpataba ego a ifu na onwere ife ọma o bidoro onwe ụdị ife ọma ọ na-alụ o bidoro kpataba ego a na-etinye ụmụaka ụmụ nwaanyị na-etete stres na-arụ nye bụ pụtanụ n'ụlọ adịrọ n'isi azụ a pụtanụ gụba na akwụkwọ unu if you this money you go make am but you get lay good foundation for it. You got to work for it. Aburo will become a billionaire or a millionaire before in his or her 20s. Especially more foundation will for it. Be done in your 20s to begin to lay your foundation. Before in your 30s you begin to reap. Nyabo potabano nkwụyalụ ụmụ anyị Igbo anyị na-akwụyalụ ụmụaka Igbo anyị na-akwụyalụ ọ na-ewute m
ọ na-ewute m na nara eme rapụnụ sugar daddy anụnwa unu na-eso gụba na akwụkwọ unu maka na unu fụkwa ka mmadụ na-ayị nna unu ayịrị achọ dị ya achọ nya bụ pụtapanụ ebe m chọzili ịgbado aka n'akụkọ anụnwa bụ maka ebe ndị nne na nna nọ. O nwere oge nne Chidimma pụtara kwuo ka o siri ofu nwa ya kemgbe afọ 10. Emechara nwanne ya nwaanyị kwuo na kemgbe afọ 10 dịka nne esi wee kwuo kọba afọ 11 na ha fụbụrụ nwanne ha nwaanyị a bụ Chidimma, kwuo ka nya bụ nwatakịrị si wee rapụ ụlọ wee pụọ. Ihe kpatara ya bụ ụdị ndụ ọ na-ebi na o bidoro at that early stage of 11-12 bido na-eso ahịhịa anya bụ siga ha bido na-ese siga. Ifugo ejili maka ya akpọli akpọpụ ebe ọzọ o jee ebe a bibikwa ụdị ndụ a onye arọpụzi anya ọgbalụzi akaba. Ihe a ndị nne na nna na-eme kwụsị na ya. Ịzụ nwa gị bụ your responsibility. Na mbụ tupu nwatakịrị ebido as early as 10 years bido nwụba ife na-enegote anya ebe ihe ndị imeli na-emeterọ. Ana m aga ekwu ya, society na-azụ nwa, friends na-corrupt nwa, ndị neighbors na-corrupt nwa, environment nwere role to play n'ịzụ nwa, mana the main thing bụ the family. Ebe a bụ ebe isi nwatakịrị a, ebe a bụ isi afụrụ kwabokpu. Nya bụ ọ bụrụ na ị bụ parents na-adị too busy na nara ama ife nwa gị na-eme, kedu ka ị esi ma mgbe ọ kpụwara ajọ ọkpụkpa, mgbe o mewere ajọ oyi, sobe ndị ọ na-ekwesịrị iso, libe ife ọ na-ekwesịrị ili, wenetebe ife ọ na-ekwesịrị iwenete, kedu ka ị ga-esi malụ ị gaghị ama. Nya bụ ka ndị nne na nna kwụsị na ihe ọ na-abụ omebi na onwe ka nwa unu si gaghị ije ọtụtụ ime unu achụpụ ya maka ife ndị ụka ya ekwu maka amụọ ga-amụ ịchụpụrụ ya ogbochiri ọtụtụ ọzọ ime a. Ọ dịrị gị nwa gị na-eme ihe ọjọọ ejide anya ike ịmalụ ụzọ ọbụla bụ ụzọ ị ga-esi wee mee ka nwa a bụrụ mmadụ mebie. Arapụnụ ya. Nwa a bụ oke n'ọlụ dịrị gị ka ọ bụ. A sịna na nwa akali ego gị na ndị Igbo si na ọkpụrụ anara akali onye kwụrụ ya. Nya bụ asịna na nwa akaligo gị ngwa gaba ịkaligo mba. Osi ụzọ isi ụzọ ọzọ ọnya ka iji bụrụ okenye kalịa mala ife. Ọ bụrụ nwa gị mee nke anụnwa ịchụpụ ya, o mee nke anụnwa isi igba aka maka o butere gị afọ ọjọọ. Ịmarọzi na ịrapụkwa nwa ahụ echi oge mekwa gị na oge butere gị afọ ọjọọ. Vidiyo anụnwa etogo ezigbote aka ife nwere ikwu na okwu anụnwa o bulu ezigbo ibu maka nke ọtụpụ ya ebe anụnwa na onwe ike ọ bụ na ihe akarịala 20 minutes. Igbo bụ Igbo ka anyị n'ezie n'anya. Ngwakwanụ ndị be anyị ka emesịanụ ọ ya dịkwanụ mgbe ọzọ n'ọnụ nke ọma ka izu a ka ọ maala gị mma. Ndị be anyị ndewo.